Ezenna legend, one love will stand. Na ihe akwa ọlụ amakwana nụ mma nke ikpeazụ a ndị ọlụ natarakwana bunu amaghị mma nekwa street light yo Banana Junction ka m na-aba ihe a na Banana Junction ka m na-aba kịta nruo Banana Junction agba m ọsọ agba m afọ ogidi isi afọ ogidi nkụọ ya wee nataba Ọnịcha mmanya ha Got the other side. Can see about it. Ndị ọlụ bụ na amakwa na mma o ebugharị ya na Banana Junction. Hey, ọ na ebe a na-ere Banana Junction. Hey, na ụzọ ozugbo ute. Ndị ọlụ bụ na ama na mma. Bụ na ama na mma. Atawanụ bụ na ama na mma ndị ọlụ. Ekwe street light otu ihe fọkịta ka o si wee dịgide ruo Owerri o. Ọkwa na obere ihe o. From Banana Junction otu a ka ụzọ a si wee dịkata o ruo Owerri echefu m ihe kịta sị ka nnachiata azụ wee bịa were ya mana etu enwe kịta ka ụzọ a dị from Banana Junction wee ruo Owerri ụzọ wute mana gọvanọ unu mere ihe a ka e wee gbagharịa but ọ dị nsọ na ya gbagharịa ọrụ nke ide atọrọ nke ihe a les ma ọrụ nke ide atọrọ nke ihe ala agbaghara ya ọ dịkwa impossible ga-emekwa ọbara onye awụfu ụzọ wute hey